onye ji okwu agba azị na-eme ka ala dị mma. O ji okwu agba azị na-eme ka ala dị mma. Uche funalụ dị mkpa, ọ bụla onye mmụọ. Uche funalụ dị mkpa, ọ bụla onye mmụọ. Ife eji apịalụ ọmụ n'ana ka ozi ochie pụọ ka nke ọfụ bata. Ife eji apịalụ ọmụ n'ana ka ozi ochie pụọ ka nke ọfụ bata. Nwa dibịa tabie ọnụ n'ilu, afọ akwụolu. Nwa dibịa tabie ọnụ n'ilu, afọ akwụolu. Adịọkwa na-ebu ọchị n'iwe n'obi ọ na-aga ọjị. Adị ebu ọchị n'iwe n'obi ọ na-aga ọjị. Ike nkarị nka, uche abụrụ ndị mmụọ. Ike nkarị nka, uche abụrụ ndị mmụọ. Na-ekwugo okwu kpụrụ asọ n'ọnụ, ịma na nke ekweghị ya aka. Ike na-ekwugo okwu kpụrụ asọ n'ọnụ, ịma na nke ekweghị ya aka. Onye ọbụla ụna ọsụ nne gbajigodo ukwu, onye nwe nne ma bụrụ nne. Ọsụ nne gbajigodo ukwu, onye nwe nne ma bụrụ nne. Dị mmụọ ịnụ okenye nse na ọda eje ebe dibịa akpala ihe ọgwụ. Ofeke ada eje be nwa dibịa akpala ihe ọgwụ. Ka anyị kọwata ya. Ihe eji mara nwa dibịa, ọ maara ọgwụ na-agwọ isi ọwụwa, mara ọgwụ na-agwọ ama ahịa, mara ọgwụ na-agwọ nchichukwu, okpochiwe. Ya bụ na ofeke je ebe dibịa je ịkpa ihe ọgwụ, akpara ihe ọgwụ, ọ jee ya ọ gaghị anata. Inu a na-adọ aka na ntị, inu na-akụzi ihe, inu na-alụghị aka ihe. Amụtakwa aka na ndị ọma na-ege ntị mụtakwala ihe bịa eme nke ọbụla abụrụ ọdị risọsị gbara akwụkwọ maka ijiji si nọ mgbe ya amara ife ka onye nchiche si n'ama nne ya gafe na mgbe ya nkịtị ndị efe aga ya n'imi na ọ gafeta ya ọzọ efe aga ya n'ime isi. Abụ na ife mere anyị n'ọnwụ nna ma manata anyị n'ọnwụ nna. Eze ọbata nze ọbata adị nze bụ afọ ọnya. Ọ sị na nwata anụ ju aka na-eji nku aka achụ nkịta. Nwata anụ ju aka na-eji nku aka achụ nkịta. Ama m ihe mere onye nwata anụ bụ nzụtọ. Asịkwa na ejighị ụtụ azụ ụmụ nkịta. Ị na-enye nwatakịrị akwa, ahụ nwatakịrị ka ị na-enye anụ, na nwatakịrị a na-aga ụkwụ. Ọtụtụ ihe ndị gboo kpọrọ ife ha na-ekwe eji ya nwata. Ndị onye nne ji so ya na aka enwe anyị maka isi n'isi. Ekezie gị kpụrụ ewere nke nakwa ụmụ gị na nwata adị abụ na nwata adị abụ nwata na anụ ogwu ebe ka anụ ya esi wee ju nwata
jee kpata oru ji wee sị na ya na oru arọ ana nwata kpatara oru ji wee sị na oru ji na oru arọ ana ya ofu mgbara eri ofu ji ofu mgbara eri ofu ji ihe oche ọma na ole ndị okorobịa na ha nweta ego ụmụ nwaanyị agbagha okirikiri ewu na anọ ya bụ na nkirika efe na wochuo uchu efe wogo erie nkirika akwa chuo uchu efe wogo erie nkirika akwa ụdị ya ji eje alụ ọrụ ugbo ka eji eje nta ka eji eje akpata akụ ewo n'enu nkirika akwa kpata nwaanyị eyi dị ebịa nọdụ anyị na-eri mana onye ọta ihe alụta nkirika efe ihe anyị nwere ike isi n'inu awe ọ sị na ife ọkụkọ bụ n'ọkọchị na-ejide ụmụ ya n'udu mmiri ife ọkọchị bụ n'ọkọchị ife ọkụkọ bụ n'ọkọchị na-ejide ụmụ ya n'udu mmiri